Poison Chukwuma onye obosi iriri entiri ya eri nwere ya o nwete gị wụ onye ndọki ma ọ nwete gị wụ onye ịka ma ọ bụ onye ụkwani ma ọ bụ onye igwere ma ọ bụ onye ọgba poison ahụ ga-egbukwe gị. So kedu ihe anyị ga-eme? Ọ bụ ijikọta aka ndị ahụ bụ ụmụnne anyị ejikọta aka ọnụ taa ukwu azịza bido mewe ihe a na-achọ Igbo presidency eme gị nọ n'ebe nọ si that Igbo man imere na onwe gị ihe ọma ebe nụ ka anyị ebe m nụ ka ịnụ. Ụmụnne m ekene m unu ọkabụkọ nwanne unu nwoke ezigbote afọ ya bụ Okafọ Ifeanyị Chukwu. Mụ na nwanne anyị nwoke nke unu ma ọfụma a na-akpọ Nnamen TV bụ ife n'ọnụ asị gị Nnamenụ. Ndewo Uncle IB ndewo onye nkụzi ndị nkụzi ọkwesị na ọ natara chi. Thank you. Bụrụ ihe a na-esite na ngọ Chukwu na-enye onyinye niile mmadụ nwee taa. A sị na na-anabata gị taata udo ka ị bịakwutere mụ ịma na onye fụ gị o nwere ike ha na-afụta gị na ịbụ ndị abịakwa ka ha bịa gbala ego ka ndị ọzọ si agbara naba ha mụrụ na ịbịa on a different mission. Ịbịara ịzọ ndụ, ịbịara ihe a na-akpọ nkwupụta, igosi ihe zoro ezo ekpughe ya mmadụ nke bụ eziokwu na ya na-ekwerọ eziokwu bụ eziokwu abụrụgo ofe ife anyị ga-ama na emerenu emere na anyị ga na-ekwu ya dịka ihe ịgabigago na ọrụ ị na-ejegasị dịka obodo dị iche iche ị na-abagasị. Biko kedu ihe bụ ya ihe ndị oyibo na-akpọ threats na ihe tụgo gị egwu sofa na ihe ịgabigago enwe ike ịgwatụ anyị ụfọdụ? Ihe banyere n'ebe ndị m na-aga bụ ihe asị ndị Igbo akpọ ihe ize ndụ maka na Igbo ka m na-aga ihe ndị a ka m ji wee chọpụta na ndị Igbo wu endangered species, ihe ndị oyibo gbara endangered species. Na o nwere ndị na-achọ iji anya wee hụ Igbo ma ọ bụ iji ntị nụ Igbo, ha nọ ha anaghị Igbo ọ na-adị ha ka ogbugbu, aghụghọ, mmegide na nnapụ. Mana ndị dị ụda a na-agba ya uninformed maka na ọ ya wawo the fuel that burns the project na-eme ka nwee ike kọwaa n'ọnụ nke anyị na-awụzi ihe ndị mmadụ kọrọ maka anyị. So ọ na-eme ebe m na-aga ezizu oziọma gbasara Igbo ka m na-ezi. Igbo enweghị that notion idominate onye ọbụla. Igbo enweghị that idea ịnapụ mmadụ ihe. So ọ ihe ize ndụ nyere m maka na o nwere ndị ha na-ahụta m na enwere m another agenda. Ha na-ahụta na achọrọ m ịgwa ha ihe gbasara ihe meburu na 1967-68 ma. So ọ ihe ize ndụ nyere m mana Chukwu okike dị nyere m na ọrụ a aga m akpọ onwe m na apostle of Igbo. So ọ ihe ndị m na-ahụgasị mana Chukwu dị m aga. Ngwa ọ dị ka ị na-anya mgbe m na-esonye gị ọfụma enwere otu nwanne anyị nwoke imerụ interview. Mgbe ị na-eme ya bụ interview ị na-ajụ ya na ọ bụ onye Igbo, sị gị mba. Odo ya na unu na-abụ na-asụ ka Igbo, ihe ọ na-asụ bụ Igbo, gị na-asụ Igbo, Igbo onye Igbo mba. Kedu afa gị? Okpukpe afọ Igbo na afịa na ọ bụ onye Igbo. Ya asịzịa ngwa ka ezi ka isi asị na ịbụrụ onye Igbo. Ụfọdụ oge ọ bụ na ị na-anya n'ife a n'uche gị n'ihe ịbịa tụlee ọ na-adị gị ka ndị agha na-aghọgbu onwe fa ka ọ bụ akụkọ akọrọ akọ ihe dịka mgbe gboo ma mgbe ha na-eto ka ọ na-agwara fa na fa bụ ndị Igbo? Maka na mmadụ amasị abụrụ m onye Igbo mana m na-asụ Igbo, na-aghọta Igbo, na-aza afọ Igbo.
ha bụ ife nwe ka ọ dị oluku strange na mmadụ bụrụ onwe ya onye mba ọzọ mana ọ na-asụ Igbo na-anụkwa anụ bịakwazịa n'elu ya na-azakwazi afọ Igbo afa nna gị afọ Igbo afọ ị na-aza afọ Igbo mgbe na-ajụgịsị gị mgbe ihe dị otu a na-emegasị kedu ihe ị na-eche gbasara ya kedu ihe na-abịagasị gị n'uche gbasara ya? Udo dịrị gị Uncle IB maka na ajụjụ ejuru ajụjụ kwesịrị ekwesị na mgbe dịka awa. M ga-agwa gị, m ga-achịkọta okwu niile a ọnụ gwa gị na ihe awụọ disinformation and lack of information. Okay. Disinformation and lack of proper information. Ile anya ụfọdụ ndị a ihe awụ ihe mkpatara ya wụ survival tactics eji survive mgbe oge ọgụ. Ihe mere n'oge ọgụ na-atụ ụjọ na-agba anya mmiri ihe na-ekwesịghị ịmagharị tụ onye Igbo ọbụla. Ndị Igbo ekwesịghị ịga ọgụ ọzọ. Yes. Ụjọ mgbe ị bịara hụ na ekpopụrụ ndị a na ebe otu esi gbuo ha dị mma, ụjọ abaa gị ahụ. Ị ga-agwa ụmụ gị si ngwa ebe ọ na ọwụ ndị dị ụta biko na unu ekwekwere na ugwu ndị ebe a ka ajọ mgbọrọ ha bido. So ndị akpọ ya nọ ignorance, true, misinformation and every other social vices na-adịghị mma. So ịma na ị na-anya na be anyị kịta dịka ọ dịka mgbe onye obodo bịa kwute okwu ihe gbasara Abakaliki. Ọ bụ na ị na-anya n'ilu akwụkwọ ị ga-achọpụtagasị ụfọdụ ọgụ o butelu ndị Abakaliki ya bụ ndị Ebonyi steeti were iwe wee nnukwute iwe genede na ha nweta ya bụ nwaanyị nwoke adọsa ya lie ndụ ya nekwa ihe o kwuru na-adịrọ mma, nke bụ na emecha ụfọdụ ụmụnna anyị etinyebekwa ọnụ na ya bụ ife. N'ezie ị na-anya ọ na-adị nka ya sị nọ mgbe abịa kere ife a na-akpọ steeti ka anyị bido nwebe nnukwute nsogbu. Ị na-anụ ihe na-ekwu? Maka na ọ bụ na anyị chịkọta onwe anyị ọnụ o dogo anyị anya dịka abịa na Anambra steeti na otu a mba onye agụrụ kịta abịa na agụrụ nchesi gị bịa ebe a ọ bịa nka bụ ndị a na ọcha na-asụkwa ya ọfụma, ndị ọka dịka ha na-asụkwa ihe dị otu afọ nkwa ebe ọka na-asụ ya. Abịakwazịa na ihe dịka na Mpọ bụ ikwu nne m ekwubugo m ife a mbụ, anyị na-asịkwa bịa aba ị na-aghọta ya kịta ifu ka onu si adị. Ị na-achọpụta na anyị n'onu ka anyị dị iche mana anyị bụ ndị Igbo. Ọ na-egosipụta na anyị ama mbezi na-asị na ịbụ onye Imo steeti na ndị Imo ma ndị Anambra nọ ndị Enugu nọ ndị Ebonyi na ihe a ka eji mara fa maka na onwe ebe egwuru aja ngwuru ngwere na-anọrọ. Ife njikwu bụ ife abụ abịa n'ori anyị nwere ndị Anambra bụ ndị oshi, anyị nwere ndị Enugu bụ ndị oshi, anyị nwere Ebonyi oshi, agwa niile adị. Abịa na ezigbote mmadụ anyị nwere ezigbote mmadụ ebe n'Ebonyi, anyị nwere na Anambra, anyị nwere n'Enugu. O doro m anya n'ebe a nọ kịta emitigo m ọtụtụ ndị Enugu bụ ezigbote mmadụ, fụkwazịa ndị oshi na ya. Abịa na be anyị bụ Anambra afụgo m ụmụnne ka anyị mekọgoro ife, fụkwa oshi na ya fụkwa ezi mmadụ na ya. Ife njikwutebe okwu a bụ ọ bụ na ị na-ege ntị fụ na ọrụ nwanne anyị nwoke na-alụ bụ ka Igbo ga-esi dị mma, ka anyị ncha niile ga-esi nọkọta ọnụ marụ na anyị ncha niile bụ ndị Igbo na ọ bụ ọzọ ife nchesasị dịka ịpụta isi ndị obodo na ebu Ebonyi ya na maga Enugu, ndị Enugu achọ nkefa bakwa ndị nke akpọ onwefa ofe otu na ndị otu ya. Ọ dịzịa ka anyị ncha niile agbara iche ọkụ otu a politikali ịma mma na anyị na-eti politiks n'ihe anyị na-eme na ọ bụ ọzọ ife nwanne. So na ọ bụ na ị na-anụ onumu unu afụghị ife nwanne anyị nwoke na-agabigasị onwe mgbe ya bụ ọnụkata ifat ya were ọnụ ya ka ọlụ na mgbe ya bụ ọnụkata mmadụ akpọ ya na fonu babalịa mbasị kedu nna kokene ihe ịgabigago dịka ihe ndị gị na ndị mmadụ gago.
Okay, nke mbụ na mbụ m ga-ebido m chọrọ iji nwayọọ nweta maka na ebidoro with ihe onye obodo na ndị Ebonyi Abakaliki ga-asabaguzi mgbe aka m ji nweta information about other bloggers ndị akpọrọ Ezason, Ebonyi Son, Eza TV, ha awụ ndị gbara wa ahụ. Nwanne awụ na-eche eke aba m n'ogwu ahụ maka na ama m the ụdịrị argument ahụ ihe na-ekwesị ekwesị n'ala Igbo. Ọ wụrụgodị na ị chọrọ ịgbazi mmadụ olu ị ga-ama otu o nwere okwu a na-ewepụta ọles ma ị chọrọ iji ya create content for ndị na-ekreti content. So onye obodo m ga-ebido si ọ na ọ chọrọ inye ndụmọdụ ọ nwere ọjọọ ga-esi etinye ya bụ ndụmọdụ away generalize maka na abịa na Ebonyi steeti ka anyị kwekọrọ onwe anyị eziokwu onye Ebonyi steeti niile ndị niile agbara Ebonyi steeti awụghị ofu ma bụrụ ofu. Anyị ndị Igbo gbara na agbụrụ awụ m agbụrụ isu ama isu gị ama agbụrụ gị n'Ebonyi steeti anyị nwere nnukwu agbụrụ so mana steeti bịara ma anyị ya nwee sense of belonging mana icheta na iwu onye izi ma ọ onye afọ Igbo na enwegbere ike echi ihe adagharịa ewepụkwa gị from Ebonyi iji na-alụ ọgụ ewepụ gị ga-ebu mmadụ. So ihe m na-ekwu n'okwu awụ Igbo wuo ofu anyị na-asụ n'olu mana anyị kwụ ụkwara o wuru ofu anyị kwụ ụkwara otu a ọ wuru ofu. So enweghị ihe ga-eseparate onye Igbo na onye Igbo ibe ya ofu meji na ofu mkpụrụ obi. So onye ọbụla ịchọghị inye m ndụmọdụ enwere ihe a na-akpọ constructive criticism nwee ihe a na-akpọ destructive criticism. If you come to me ma ọ bụ inye m constructive criticism aga m aghọta ya ọ ga-aba adị m sure na ihe play iri na ihe gbasara onye obodo na ndị Ebonyi. I see that as a destructive criticism instead of constructive criticism. Ọ bụrụ na onye obodo nyere constructive criticism a ga-anabata ya mana criticism ya destructive way so a ga-enwe reflect action and that is what transpired. But ana m eme ihe Igbo ana m na-agagharị ka m jikwa dị Igbo ndị na-amadị na ha wụọ the mission awụ for onye Igbo mana ọwụ onye Igbo ka ihe m na-abịa egwu onye Ebonyi mana ọwụ onye Igbo mana my mission wụ to ndị na-amadị but a na-azụ ịjụọ ha okay now ka m bịazie na to the extent of the threat m na-enweta. Yes ọ bụ na ihe jọrọ njọ maka na ama m na ikike ahụ kesasịrị Igbo a ga-achọ ka ihe anyị na-emepụta ihe mana anyị ma ihe anyị na-arụ anyị ma the what of ihe anyị na-eme maka na ya wụ ihe bachasịrị uru karịa ihe niile karịa even the Igbo presidency na ndị Igbo gbakọtara aka mmata onwe ha jide onwe ha because Igbo is a nation kwesịrị even in Nigeria we should be great. Anyị ekwesịghị onye ajụrụ ajụ ajụ onwe ya mana anyị ga-ahapụ ụmụnne anyị ndị anụ outside ndị anụ chebe it is not outside but they are outside because they don't agree yet. That is why we say outside but ebe niile ahụ ala Igbo esi m Asaba na-abata mgbe m na-abata na cross town Ọnịsha ka m gwara onye m na ya nọ iso na ndị na-ebelieve na Igbo land wuo na ọ na bridge a ka o bido ya sị m nọ ebe a wụ Igbo land masị ya no ebe niile a mana agbọ gị mana ebe niile wụcha ala Igbo. So ihe niile awụ the reason why I ji na-eme intensify this thing. Ana m enweta call because my number dey out there because of the ihe I searched up the expedition I searched up that is why my number dey out there. But ana m enweta call so na-adị mma. That's why I say chat me on WhatsApp. Cause now mmadụ ga-akpọ m sị ọwụ onye ikwere na-abara m sọ mba maka ihe ọ nwetakwa m n'ala ha na m na-agwa na ha nwere asụsụ nke ha na ihe a na-asụ awụghị Igbo na ha nwere Baịbụl nke ha na ihe na Baịbụl ha wụ Baịbụl Igbo na ọ na ha wụ ndị Igbo. M na-ajụzi ya si odo kedu kwana ihe na-akpọ ihe na ihe dị otu a kedu your practice kedu your names kedu ihe na ị nwere right isi m na iwu onye Igbo nsogbu adị mana nwekwara m right isi dat na ihe ndị ị na-emewu ihe Igbo. Onwekwa onye m gara agabe m na obodo mmadụ si
fọsụ ya were duo ya n'ihi ọnụ si mgbapụta n'iwu onye Igbo ma megbuo mba nọ m na-ewetara gị ihe ndị na ihe ahụ ị na-eme ebe a anyị na-emekwe na vileji anyị onye a na-eme ya ka m ji na-akọwara ha ihe ya ka m ji gbaa ignorance most of them ihe na-asụwa Igbo ana m anụ ya onwe otu esi sụọ ya m na-aga anụ ya mana ị na-asụ ya n'olu nke gị nwa nwekwere nke m na-asụ ọ bụrụ na mụ na gị sụwa nke anyị na m ga-ebido m chọrọ isi gị esi gị masị ishi nini eleghị ishiri ishiga m ishiga hụ m na-anụkwa ya o ishi ma agashi hụ m ịnụ otu ahụ ka ọrị m ya asị m ka ọ dị masị gị ka ọrị ọkpa ọrị o ntu ọrị so anyị sị asụma otu anyị eji asụ ebe m shi mebi ọ ga-eteki gị n'obeta ọwụ ị ga-anụrịla ya because ọwụ Igbo anyị na-asụ n'olu mana anyị kwụkwara ọgụ anyị ụmụnne m na-anụgo ya anyị ga-ejedebegodo ebe a na anya bụ ife anyị ka ya bịakwa ọzọ biko ọ bụ na ịbụ onye Igbo na-anụ olu m ị na-anụ ihe a na-ekwu ịbụ onye Igbo mụ na gị bụ nwanne ịbụ onye Ebonyi ịbụ onye Delta ị na-anụ ihe a na-asụ mụ na gị bụ nwanne ihe na-ekewa ya ma nkewazi anya ọzọ onye mere nji asụ Igbo na-asụsi ike na-aya obi n'igwe nya gọzie m ka m na-asụ karịa ka m na-asụ kịta maka na anyị ncha niile bụ nwanne ndị niile m na-enyela aka taata onye bịakwute m ada m ajụ ya sị ya ịbụ onye Ebonyi ma ịbụ onye nwanọ ịbụ onye Igbo ana m anụ ife na-asụ na-anụkwa nke m na-asụ m na-enyere gị aka maka na anyị na-abụ nwanne m kedu ekene na ndụmọdụ na-enye ndị be anyị tupu anyị emechie ikwutechala ya onye Mbaise ikwutechala ya ụmụ Igbo ndị m ji aba mba ụmụ Igbo ndị m ji aga ọ m cheta na ana m eme ihe Igbo obi sie m ike ndụmọdụ m na-enye ma ndị ntorobịa ma ụmụ agbọghọbịa ma ndị nne ma ndị nna wụ ihe ọbụla ị na-eme ọ na-akwado Igbo maka na ugbu a that Igbo consciousness kwesịrị ịdị much n'ebe anyị nọ maka na anyị nọ n'etiti agbata obi anyị niile Igbo ọbụla ewu maka na agaghị etiriti gị ga-aga ebe anyị tiritiri onye Abia steeti differently tiriti gị na iwu onye Anioma differently ma ọ bụ na iwu onye Igwere differently a ga-etiriti gị ihe mere Emeka si na-abịa ka a ga-eme gị Poison Chukwuma onye Obosi iriri ntiri ya erie nwere ya o nweta gị wụ onye Ndọkị ma ọ bụ nweta gị ewu onye Ịka ma ọ bụ onye Ụkwani ma ọ bụ onye Igwere ma ọ bụ onye Ọgba poison ahụ ga-egbukwe gị so kedu ihe anyị ga-eme ọ bụ ijikọta aka ndị ahụ bụ ụmụnne anyị ejikọta aka ọnụ taa ka ukwu azịza bido mewe ihe a na-achọ Igbo presidency eme gị nọ n'ebe nụ si that Igbo man emere na onwe gị ihe ọma ebe nụ ka anyị ebe m nụ ka ị nụ so ihe m na-ekwu osi biko ihe awụ oge o ji wụrụ ihe awụ oge o ji ruo onye Igbo mara na iwu onye Igbo mana na ị nọ na dangerous terrain bido mewe ihe Igbo ihe ọbụla ị na-eme ka ọ na-enye Chukwu otuto na-agbakọkwa n'Igbo ọnụ ha emekwela ihe mgbasa onye Igbo egbukwela onye Igbo o nwere mgbe ọ ga-eru ọbara onye Igbo imepụrụ ma ọ igburu ga-ekwu okwu n'isi gị na ndụ awụ mgbe ị nwụrụ so biko nke ọbụla ị na-eme mesie ya ike ya were ihe ọma udo chia ụmụnne m ka emesịa nọ Chineke